Anya furu nenebe ugo maka na anaghị afụ ugo kwada. Ọkwa ka ọ dịrị anyị mma. Classic clip. Ana m anụ. Classic clip. Ana m anụ. Classic clip. Ana m anụ. Classic clip. Classic clip. Ana m anụ. Classic clip. Ana m anụ. Classic clip. Classic clip. Ana m anụ. Classic clip. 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 Oi! Anya fulu ugo nenebe ugo Maka na adịghị afụ ugo kwada ọ ka o mee. Ọkwanụ ka ọ dịrị anyị na mma. Ndị Igbo be anyị n'onu m ekene unu. Classic Clip. Ndị Igbo be anyị n'onu m ekene unu. Ana m anụ. Classic Clip. Ndị Igbo be anyị n'onu m ekene unu. Egwu ọma na ọfọma kwa ya ka mụ ji bịa. Maka na Igbo amaka kwa ya ka mụ na-ekwu. Ọ bụrụ na Igbo onye Igbo ngwa dapụta n'ọgbọ. Kpomkpotikpom ị na-anụ ka ekwe na ha. Ala bụ otu maka na Igbo niile bụ ofu. Nke dị na mba ma na ọ na-eghere ha nri. Igwe bụ ike ụmụ Igbo ibe anyị danda. Ebe isi bịa ụmụ Igbo biko na-echeta ya n'anụ. Ndị Igbo niile ngwa dapụta n'ọgbọ. Igbo ogoro mgbe agbọghọ dapụta n'ọgbọ. Ma ịdị ojii ma ịdị ọcha dapụta n'ọgbọ. Dapụta n'ọgbọ. Ngwanụ ele ya nwayọọ na-etere m egwu. Sense ya mgbe na-agbara m egwu. Ukwu n'ala na-ejọrọ m nkwa. Igbo amaka o, Igbo atọka o. Ha, ekene ekene alụ m Olisa kele ụwa. Ugwu a na-arị atụ egwu. Kalịsịa kalịsịa. Ịma na ọ ga-ebu isi ahụ n'ụkwawa okwu. Wesizie ka m kene ndị ọrụ ugbo anyị niile nọ n'ala Igbo. Ndị na-eme na anyị na-afụ nri anyị na-eri. Ndị na-eme na nri Igbo dị n'ụwa niile gbaa gburugburu. Ọchata ike ekene ọnụ ụmụ Igbo. Classic Clip. Oi! M wee sị ka m kenezie ndị niile na-agwọ ọrịa n'ala Igbo. Ndị na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwụgasị anyị ọrịa dị iche iche. Na-afụ na ahụike anyị na ọdịmma anyị na-aga. Unu ọchacha ike na-ekene ọnụ. Ana m anụ. Classic Clip. Ụfọdụ nwere ike kpọọ ha dibịa, ụfọdụ akpọọ ha dọkịta, mana nke ọbụla ịgba ọfa, unu m ekene ọnụ niile. Ana m anụ. Classic Clip. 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 Classic Clip.